Onyenwe anyị ife gị ofufe ibuku gị Abu-Ọma ikpe ekpere ịnụrụ okwu gị na ikere oke na nri anyasị nke Onyenwe anyị na-arịọ ka ị bịa n'etiti anyị n'ike nke mmụọ nsọ gị nọgide n'etiti anyị Chineke anyị kwee anyị na-arịọ gị ka mmụọ nsọ gị metụ anyị aka n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa, ka anyị bụrụ ndị ga-ebili dịka ndị agha nke obe lụso ike niile nke ekwensu ọgụ merie dịka Onyenwe anyị Jizọs Kraịst meriri. Gọzie ụmụ gị ndị gbakọrọ n'ebe a, gọzikwa ndị nke nọ n'ụzọ na-abịa Chineke anyị, ka e wee nwee otu nzukọ na otu onye isi, onye ga-enye anyị ike ibuku gị Abu-Ọma. Gọzie ndị nke na-abịa n'ụzọ Chineke anyị ka ha bịa rue n'udo. Anyị niile efe gị dịka o si kwesị. Anyị arịọ wee kwere na ị ga-emezuru anyị otu a, ọbụnadị karịa ka anyị nwere ike ikwupụta ugbu a, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Abụ anyị ga-eji malite bụ abụ nọmba 94, abụ 94. Ubọchi
n'ụtụtụ a site n'ile anya na liturgy church biko welite the white liturgy book. The English is on the right hand side and the Igbo is on the left hand side. We are going to begin from Ebedere Mobu na Advent or Lent. Page 4. On page 4a. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie niile anyị mmadụ niile. Obi ebere Chineke ọ dịru egbe ebighị ebi. Biko lee anya na page 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile. Onye na-achịkọ niile. Onye na-adịghị ezo ihe nzuzo ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị. Site n'ime mmụọ nsọ gị. Ka anyị were n'anya nke ọma. Wee bulie aha nsọ gị biko lee anya na peji nke asatọ maọbụ peji 8. Nchikọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na page 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ bụ ikpere n'ala wee kpọpụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche n'okwu na omume, site na nleda anya anyị adịghị ike ka anụ ahụ anyị, site na anya anyị ejezighị ije ka o si wee kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọpụrụ aha nke Kraịst, anyị esighị ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị owuru obi anyị na-echegharịa na mmehie niile anyị, n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ ihe anyị, gbaghara anyị ihe gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe ime ndụ otuto were. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha. Anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Saa obi gị, mee ya ka ọ dị ọcha. Anyị na eze anyị ga-anọ na mbara eluigwe. Anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Chineke nke pụrụ ime ihe niile,
onye obi niile ghere oghe n'iru gị, onye na-agbaghara mmehie nke ndị chegharịrị n'ezie, ka o mere unu ebere gbaghara unu, ya zụpụtakwa unu n'aka mmehie unu niile, ya nye unu ike, gbakwara unu ume n'ezi ọrụ niile, ya wetakwa anyị niile na ndụ ebighị ebi n'ikpeazụ, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ekpere Chineke. Sọnde nke ise n'ime Lent, Kolekt nke dịrị ụbọchị taa, ọ nọ na n'ime mpempe akwụkwọ ebiri ebi. Anyị na-arịọ gị, Chineke nke pụrụ ime ihe niile, ka anyị were ebere lekwasị ndị nke gị anya, ka anyị wee were obiọma ukwuu gị na-achị ha, na-echekwa ha mgbe ebighị ebi, ma na arụ ma na mkpụrụ obi, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta anyị nke mbụ ga-esi n'akwụkwọ Ezekeil isi 37. Ezekeil chapter 37, starting to read from verse 1. Aka Jehova wee dịkwasị m, o wee mee ka m apụọ n'ime mmụọ nke Jehova, o wee dọba m n'etiti ndagwurugwu ahụ, ma ndagwurugwu ahụ jupụtara n'ọkpụkpụ. O wee mee ka m gabiga n'akụkụ ha gburugburu n'akụkụ niile, ma lee, ha bara ụba nke ukwuu n'etiti ndagwurugwu, ma lee, ha kpọrọ nkụ nke ukwuu. O wee sị m, nwa nke mmadụ, ọkpụkpụ ndị a ha ga-adị ndụ? M wee sị, onye nwe anyị Jehova, gị onwe gị maara. O wee sị m, buo amụma n'elu ọkpụkpụ ndị a, sị ha, unu ọkpụkpụ kpọrọ nkụ, nụrụ okwu Jehova. Otu a ka onye nwe anyị Jehova sịrị ọkpụkpụ ndị a, lee, mụ onwe m gaje ime ka ume baa n'ime unu ewee dị ndụ. M ga-etinyekwasịkwa unu akwara, mee ka anụ arụ rigokwasị unu. M ga-ebuchikwa unu akpụkpọ arụ, tinye ume n'ime unu ewee dị ndụ, wee mara na mụ onwe m bụ Jehova. M wee buo amụma dịka esiri nye m iwu. Otu olu wee daa mgbe m na-ebu amụma, lee, ime mkpatụ dị, ọkpụkpụ wee bịarute onwe ha nso, ọkpụkpụ na ọkpụkpụ nke ya. M wee hụ, ma lee, akwara dịkwasị ha, anụ arụ rigokwasịrị, akpụkpọ arụ wee kpuchie ha n'elu, ma ume adịghị ha n'ime. O wee sị m, bue ifufe amụma, bue amụma, nwa nke mmadụ, si ifufe, otu a ka onye nwe anyị Jehova sịrị, si ifufe anọ a bịa gị n'ume, kụkwasị ndị a egburu egbu ume, ka ha wee dị ndụ. M wee buo amụma dịka onye enyere m iwu. Ụmụ ume wee baa n'ime ha, ha wee dị ndụ, guzo ọtọ n'ụkwụ ha, bụrụ oke ụsụ ndị agha dị ukwuu rinne. O wee sị m, nwa nke mmadụ, ọkpụkpụ ndị a ụlọ Izrel niile ka ha bụ. Lee, ha na-asị, ọkpụkpụ anyị akpọwo nkụ, olileanya anyị alawokwa n'iyi, ebipụwosi anyị onwe anyị. N'ihi nke a bụ amụma sịrị, lee, bụ amụma sị ha, otu a ka onye nwe anyị Jehova sịrị, lee, mụ onwe m gaje ime ili
niile unu, mee ka unu si n'ili rigopụta unu dị m. M ga-emekwa ka unu bata n'ala Izrel. Unu ga-amakwa na mụ onwe m bụ Jehova, mgbe m ga-emesịrị ili unu na mgbe m ga-emesịrị ka unu n'ili unu rigopụta unu ndị m. M ga-etinyekwa mmụọ n'ime unu, unu ewee dị ndụ. M ga-emekwa ka unu nọdụ n'ala unu, unu ewee mara na mụ onwe m bụ Jehova ekwuwo, mee ya. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Nke a bụ okwu Onyenwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 130, Psalm 130. Ọ na-adịrị kind of down for the second reading. The second lesson is taken from Romans chapter 8, starting from verse 6. Ihe mmụta anyị nke abụọ ga-esi na ndị Rom isi isii malite na amaokwu nke isi asatọ malite na amaokwu nke isii 6. N'ihi na ịtụkwasị uche na anụ arụ bụ ọnwụ, ma ịtụkwasị uche na mmụọ nsọ bụ ndụ na udo. N'ihi na ịtụkwasị uche na anụ arụ ya na Chineke dị n'iro, n'ihi na edoghị ya n'okpuru iwu Chineke, n'ihi na apụghịkwa ido ya n'okpuru ya. Ndị nke nọ n'anụ arụ apụghịkwa ịtọ Chineke ụtọ, ma unu onwe unu
anọghị n'anụ arụ, kama unu nọ n'ime mmụọ nsọ. Ma ọ bụrụ na ọ bụ ezie na mmụọ nke Chineke na-ebi n'ime unu, ma ọ bụrụ na onye ọbụla enweghị mmụọ nke Kraịst, onye ahụ abụghị nke ya. Ma ọ bụrụ na Kraịst nọ n'ime unu, anụ arụ bụ ihe nwụrụ anwụ n'ihi mmehie n'ezie, ma mmụọ nsọ bụ ndụ n'ihi ezi omume. Ma ọ bụrụ na mmụọ nke onye ahụ nke mere ka Jizọs si na ndị nwụrụ anwụ bilie na-ebi n'ime unu, onye ahụ nke mere ka Kraịst Jizọs si na ndị nwụrụ anwụ bilie ga-esikwa n'aka mmụọ ya na-ebi n'ime unu mee ka anụ arụ nke pụrụ ịnwụ anwụ dị ndụ. Nke a bụ ihe mmụta nke abụọ. Ugbu a anyị ga-akwado onwe anyị ịnụ ozi ọma na ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 270, hymn number 270. verse 6. Go ahead. Edere oziọma n'isi nke 11, oziọma dịka Jọn onye dị nsọ dere ya, malite n'amaokwu nke mbụ. The Gospel according to St. John,
chapter 11, beginning to read at verse 1. Now a certain man was ill, Lazarus of Bethany, the village of Mary and her sister Martha. Mary was the one who anointed the Lord with perfume and wiped his feet with her hair. Her brother Lazarus was ill. So the sisters sent a message to Jesus. Lord, he whom you love is ill. But when Jesus heard it, he said, this illness does not lead to death. Rather, it is for the glory of God, so that the Son of Man, the Son of God, may be glorified through it. Accordingly, though Jesus loved Martha and her sister and Lazarus, after having heard that Lazarus was ill, he stayed 2 days longer in the place where he was. Then, after this, he said to his disciples, let us go to Judea again. The disciples said to him, Rabbi, the Jews were just now trying to stone you, and are you going there again? Jesus answered, are there not 12 hours of daylight? Those who walk during the day do not stumble, because they see the light of this world. But those who walk in the night stumble, because the light is not in them. After saying this, he told them, our friend Lazarus has fallen asleep, but I'm going there to wake him up. The disciples said to him, Lord, if he has fallen asleep, he will be all right. Jesus, however, had been speaking about his death, but they thought that he was referring merely to sleep. Then Jesus told them plainly, Lazarus is dead. For your sake, I am glad I was not there, so that you may believe. But let us go to him. Thomas, who is called a twin, said to his fellow disciples, let us also go with him, that we may die with him. When Jesus arrived, he found that Lazarus had already been in the tomb 4 days. Now Bethany was near Jerusalem, some 2 miles away. And many of the Jews came to Martha and Mary to console them about their brother. When Martha heard that Jesus was coming, she went to meet him, while Mary stayed at home. Martha said to Jesus, Lord, if you had been here, my brother would not have died. But even now I know that God will give you whatever you ask him. Jesus said to her, your brother will live again. Martha said to him, I know that he will live again in the resurrection on the last day. Jesus said to her, I am the resurrection and the life. Those who believe in me, even though they die, will live. And everyone who lives and believes in me will never die. Do you believe this? She said to him, yes, Lord. I believe that you are the Messiah, the Son of God, one who comes into the world. When she had said this, she went back and called her sister Mary and told her privately, the teacher is here and is calling for you. When Mary
heard it, she got up quickly and went to him. Now Jesus had not yet come into the village, but was still at the place where Martha had met him. The Jews who were with her in the house, consoling her, saw Mary get up quickly and go out. They followed her because they thought that she was going to the tomb to weep there. When Mary came to Jesus, to where Jesus was, and saw him, she knelt at his feet and said to him, Lord, if you had been here, my brother would not have died. Jesus saw her weeping, and the Jews who came with her also weeping. He was greatly disturbed in the spirit and deeply moved. He said, where have you laid him? They said to him, Lord, come and see. Jesus began to weep. So the Jews said, see how he loved him. But some of them said, could not he who opened the eyes of the blind have kept this man from dying? Then Jesus, again greatly disturbed, came to the tomb. It was a cave, and a stone was laid against it. Jesus said, take away the stone. Martha, the sister of the dead man, said to him, Lord, already there is a stench because he'd been dead 4 days. Jesus said to her, did I not tell you that if you would believe, you would see the glory of God? So, when they took away the stone, and Jesus looked upwards and said, Father, I thank you for having heard me. Father, I thank you for having heard me. I know that you always hear me, but I have said this for the sake of the crowd standing here, so that they may believe that you sent me. When he had said this, he cried out with a loud voice, Lazarus, come out! The dead man came out, his hands and feet bound with strips of cloth. His face wrapped in the cloth. Jesus said to them, unbind him and let him go. Many of the Jews, therefore, who had come with Mary and had seen what Jesus did, believed in him. This is the gospel of the Lord. Open our eyes, O Lord, that we may behold wondrous things out of thy law, and what we hear with our outward ears, may they by your grace be written on the tablets of our hearts, and so produce in us fruits of good works, through Jesus Christ our Lord. Amen. Amen. You may be seated, please. Wamuma wanke mmadụ ọkpụ Wamuma wanke mmadụ ọkpụ Jehova bụ Chineke onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie ọkpụkpụ ga
asị m bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ dị ndị ọzọ bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ Jehova bụ Chineke onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie ọkpụkpụ ga-adị ndị ọzọ. You believe that? Let's stand up and sing it. And sing it as if we really mean it. Bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ ga-adị ndị ọzọ. Bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ ga-adị ndị ọzọ. Jehova bụ Chineke onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie ọkpụkpụ ga-adị ndị ọzọ. asị m bụ amụma nwa nke mmadụ ọkpụkpụ ga-adị ndị ọzọ. unu bụ amụma ụmụ mmadụ ọkpụkpụ ga-adị ndị ọzọ. Jehova bụ Chineke onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie ọkpụkpụ ga-adị ndị ọzọ. Amen. Please sit. In a short while, the season of Lent will be over. That season of re-examination of ourselves, that season of prayer and fasting, that season of thinking about the passion of the Lord, his suffering, his going to the cross. Yes, Good Friday will give way to Easter. Death will give way to resurrection. And we will celebrate the conquest of victory over death, the conquest of light over darkness, the victory of Jesus over the kingdom of darkness. And it will truly come to pass the words Jesus spoke on the cross. It is finished. This death, the sin death of humanity has been paid in full. And we will begin to sing hallelujah again. And the victory over death, the victory of Jesus over death, is going to be a permanent thing, and the door will be opened for those who believe in him, who believe in the finished work he did on Calvary's cross. Those who believe will be saved and join him in his victory over darkness, over death, over evil. When we look at the readings that we have today in our lectionary, what we find is dead people coming back to life. That's the dominant idea, the dominant future of today's readings. That it is possible for those who have died to come back to life. That resurrection is real. So first then, we look at the prophecy of Isaiah in the prophecy of Ezekiel in Ezekiel chapter 37. There, Ezekiel records a vision that God gave him. The Spirit of the Lord led him to a valley that was filled with dry bones. And in this vision, the Lord comes up and asks him a question: can these bones live again?
Being a human being who had never seen such things before, Ezekiel was wise enough to tell the Lord, well, I don't know, Lord. You know, because you know all things, and you can do all things. You know whether these bones can live again. I don't know, sir. And then the Lord commanded him and said, you prophesy to the dry bones, and let's see what happens. The obedient servant of the Lord did what he was asked to do. And when he prophesied, the Bible says, or the vision says, that the bones in the valley of dry bones began to move. Each bone began to find its own bone. And before you knew it, the valley of dry bones was now filled with skeletons of human beings having the full stature, the full makeup of any human skeleton, the head, the arms, and everything, but still dry bones. And then the Lord did something again and began to bring aquana, sinews, and flesh upon these dry bones. And then all of a sudden, each dry bone has become a full-fledged human being. And this was passing through the guy's eyes, the prophet's eyes. And he stood there amazed. The question still kept ringing. Can these people live? They are now human beings, but they are still lifeless. What are we going to do to make them into human beings? The Lord commanded again, prophesy to the winds from the four corners of the world. Let them blow across that valley. And as the wind was commanded and the wind blew, entering the nostrils of these lifeless bodies, the Bible says those lifeless bodies stood up, became human beings, alive and strong and able. And in that place, the Bible says, the valley of dry bones became a valley filled with an exceeding great army that could march out and make war. That day, the valley of dry bones became a place of victory. Out of it emerged an exceeding great army of living soldiers who could go forth and make war in the name of the Lord. And as that man of God stood there wondering what all this was about, the voice of God came back to him and said, this is the picture of Israel, my people. They lie there as a pack of dry bones. But I'm going to do something that is going to excite them, that is going to bring them alive and make them into a great and exceeding army that I can use to make war against the kingdom of darkness. I hope a picture is beginning to emerge in your heart about what God is trying to do. Please, if that child becomes restless, take him out, or take her out, take him out, and when he cools down or when she cools down, bring her back in. We don't need any distractions at this moment. Please stay with me. So we come over to the New Testament and we read about Lazarus, the friend of Jesus, the brother of Mary and Martha. Mary being the one who used her tears to wash the feet of Jesus and wipe the feet of Jesus with her hair and anoint him with oil. You remember that story? Their brother had died. Their brother had fallen ill. And they send off a message to their friend Jesus, the one whom you love is sick.
But when Jesus had this story of my friend being sick, instead of rushing to the rescue, the Bible says he stayed in the same place where he was for 2 extra days. Such that he didn't bother. In fact, the only comment he made was that this sickness is not about death. It's going to bring glory to God. Can you see that far? You hear that somebody is sick, and you know that sickness leads to death. Then you say, well, this sickness is not going to bring death. Instead, what it will bring is the glory of God. Not just that he stayed in the same place for 2 more days. He went about his business in other places. And then all of a sudden, he remembered, our friend Lazarus is sleeping. Let's go and wake him up. Thomas says to him, Lord, if he is sleeping, why disturb his sleep? Thinking he was talking about regular sleep. So Jesus came openly and said, the man is dead. Let's go and see what we can do. And I'm happy I wasn't there. So they went. The first person that meets Jesus is Martha, the older sister. I believe she was the older one. And she says something to Jesus. Lord, if you had been here, my brother would not have died. Remember that when Mary came to, without any communication with her sister, she said the same thing. Lord, if you had been here, our sister wouldn't have died. They knew the impact Jesus would have made. But the comments of Jesus was letting them know that it's not yet too late. But how is it not yet too late? The man is already in the grave. 4 days. And when Jesus saw the way they were weeping, the Bible says he was moved. I love that about Jesus. The Bible talks about him as our high priest who is touched with our own emotion. When we are crying, the Lord begins to cry. When I am unhappy and sad, when things affect me, they affect my Lord too. He feels my pain, and he is in that pain with me. If you know that about Jesus, you will be comforted. Show me where he was buried. They show him. Open that place. Martha protested. Lord, by now, onye nwuke mabala nota. Oshwenish. Did I not tell you that if you believe what I'm going to say to you, you will see the glory of God? Martha pulled back from her protest. They opened the grave. And to cut a very long story short, Jesus gave a loud cry, calling upon Lazarus to come out of the grave. And Lazarus obeyed. The dead obeyed and came back to life. Still bound, all the grave cloths were on him. Jesus gave another command, loose him and let him go. They loosed him, and he became another living soul. Amen. Amen. I don't know what picture comes to your mind with these 2 stories. One, a real story, the second one, the other one, a vision. All speaking of the same death coming back to life. But what is more important to me is what the Lord said to Ezekeil about the vision he saw of the valley of dry bones. This is about my people Israel, who lie like dead people, rotten, only dry bones now, ineffective, lifeless. I am going to breathe upon them. I'm going to
make a new thing happen in their lives so that dead bones can receive flesh, receive aquana, receive breath, and live again and be a mighty army for me. And when I look into All Saints Igbo Anglican Church, you will forgive me to say that most of the times what I see are a people who spiritually, we may be all made up and beautiful in our faces, but spiritually, we are dry bones, needing the breath of God, needing the touch of God to make us, to bring us alive, so we can become a mighty army for the Lord Jesus. Do you feel what I feel? Do you think, do you know, do you feel in the very depths of your heart that you have reached the potential that God created you to reach, to be? As a spiritual person, as a child of God, a member of the body of Christ, are you spiritually alive? Living like a soldier of the cross? Remember in that valley of dry bones, when the first prophecy went out, every bone began to find its bone. There was connection. Because flesh could not come upon those bones unless the bones were complete and in place. Are we connected to each other so we can become a full-fledged body of Christ, doing battle in the name of our Lord? Are we still disconnected, each bone trying to exist on its own and trying to live and do stuff by itself? Always, oh, my arm, you're too dry, I can't connect with you. My leg, dry bone, you're too dry, I can't connect with you. Protest against each other. No. The command is, let every bone find its own bone. Let there be connection. Let there be a mighty army coming out of this valley of dry bones to do business for the Lord Jesus. Lazarus, come forth. You've been in this grave of deadness for too long. The Lord Jesus is here, and the command has gone forth. Get out of your dead situation. Get out of your slumber of death. Come back to life and be the soldier of the cross that the Lord saved you to be. Jehovah bụ Chineke onye pụrụ ime ka ndị nwụrụ anwụ site n'ọnwụ bilie ọkpụkpụ ga-adị ndụ. Thus says the Lord, O my people, I will open your graves and cause you to come up from your graves. Your grave of spiritual deadness, your grave of dormancy, your grave of inactivity. I am opening that grave so you will come out and be your best for your master. It talks to me about revival. That's the word that ties it all together for me. God is intending to bring revival to his church, beginning from my Jerusalem to Judea to Samaria to the uttermost parts of the world. So when we sing, we say, Lord, send down revival and let it begin with me. That's the song we must be singing.
Let the wind of God, the Spirit of God, the Holy Spirit, let him blow across this valley. Let him blow across, wind from the east, from the south, from the west, from the north. Let that wind, the Holy Spirit, is the one being talked about here. The wind of God. Let that wind blow across your soul today. Let that wind blow through your heart today and bring you forth from your grave, bring you forth from the valley of dry bones, having made you a soldier of the cross so you can be alive to fulfill your destiny, to fulfill your calling, to be the one God created you to be. So we stand together. Yes, we stand physically together and sing together. Stand. Lord, send down revival. Please give me, is it there? Send down revival. Lord, send down revival. Lord, send down revival. And let it begin with me. That's what I want us to sing together. Lord, send down revival. Lord, send down revival. Lord, send down revival. And let it begin with me. Sing again. Lord, send down revival. Oh, Lord, send down revival. Lord, send down revival. And let it begin with me. Lord, send down Revival. Lord, send down revival. Lord, send down revival. And let it begin with me. And you say, Lord, send down revival, Lord, Lord, send down revival, hallelujah, Lord, send down revival, and let it begin with me. Lord, send down revival. Lord, send down revival. Lord, send down revival. And let it begin with me. Hallelujah. Lord, send down revival. Lord, send down revival. Lord, send down revival, and let it begin with me. Is there something in you that needs revival? That's where we will have to start asking. Because if there is nothing in there, there is nothing to revive. Ya wụrụ ma ọkụ nọ n'usekwu gị lekwu gị, ọkụ ahụ anyụọna, gaa bịa vọgharịwa n'ime ekwu ahụ bịa hụ ọkpụrụkpụ icheku ọkụ glow there. That is the only time you can bring the pieces of wood and put together, and the icheku ọkụ will start again and become fire again. But if there is no ọkụ there already, there is nothing to revive. Are we together so far? Yes. So then the matter must begin with something getting into that heart of yours. The Spirit of the Lord must come in
by you giving your life to Jesus and saying, Lord, come here, stay in me, be here, Lord. And if that love, that glow for him, that spark, that zeal for him has grown cold, then we can begin to talk about revival. But if you don't know Jesus already, if you're not a Christian, you're not born again, I don't care how long you sit in church, there is nothing to revive. So there are some of us who will need to begin with giving their lives to Jesus. Who will need to say, Lord, come into my life. Please sit down, let me not keep you standing. Because this is serious business. It's not something you consider while you are under stress. I want you to relax. Relax your soul, relax your mind, and begin to think about it. Are you born again? Are you filled with the Holy Spirit? Have you ever experienced the nature of God in you? Have you ever been a Christian, practiced Christianity, and now somehow, for some reason, things have gone cold? Things have gone south. And you feel there is need. This word of God is for me. I am part of that valley of dry bones. And I need refreshing. I need the coming back of the Holy Spirit into my heart. Today can be a day of new beginnings for you. Maybe your day of resurrection, even before Easter comes. So that when Easter comes, it will be the celebration of what God has already done. How do you fit into today's sermon? You were once a Christian, once born again, but now spiritual things don't matter anymore to you. When they talk about prayer, you say, when they talk about Bible study, you say, oh, well, when they talk about, going to visit the sick or the poor or somebody who is in trouble, you say, well, how can that be what God planned for your life? Is that what you came to the world to be? Is that what God created you to be? To always play the second fiddle? To always be at the back of the pack, playing it safe all the time? My brother, my sister, think about these things. And if it touches your heart, and you think that this is what you want to do, that you want to arise and become part of that great and exceeding army that emerged from the valley of dry bones, you can sing again. The organist leading us, Lord, send down revival, and let it begin with me. Come on now, Jesus. Lord, send down revival. Lord, send down revival. Oh, my Lord, send down revival. Begin with me. Lazarus, come forth. Lord, send down revival. Lord, send down revival. Lord, send down revival. And peace with me. Oh, my people, I will open your grave and cause you to come forth from the grave and bring you back into the land of Israel. Lord, send down. Lord, send down revival.
Lord, send down revival. Lord, send down revival. Begins with me. And when that revival has happened, when the wind of God has blown through the valley and we are all alive again, we can then sing, we are marching. We are marching. Now we can stand and march. The great army has arrived, who will go forth and do great things for God. Hey! We are marching. Come on now, march. I'm marching in the light of God. We are marching in the light of God. Oh, We are marching in the light of God. We are marching in the light of God. We are marching, marching, marching. We are marching, yeah. We are marching in the light of God. We are marching, marching, marching. We are marching. Oh, we are marching in the light of God. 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 Oh yes, we are marching. We are marching. Oh, we are marching in the light of God. We are marching, marching, marching. We are marching. Yeah, we are marching in the light of God. One more time, the army is marching. We are marching in the light of God. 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 We are marching, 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 marching. Oh, we are marching in the light of God. Ha, ha. We are marching, marching, marching. We are marching. Oh, we are marching in the light of God. In this march, the shackle of tradition will be broken. In this march, the shackle of sin will be broken. In this march, the wickedness of Satan will be brought down. And the children of God will be released to move forward and be their best for their master. We are marching, yes. We are marching. We are marching in the light. Yes, we are marching. We are. Oh, we are marching in the light of God. Mighty God, give you praise, give you glory. Blessed be your name, Mama Sikutaramahaya. Laida Embaskopodos. Breketelandus Gimaha. We will march, oh. The church of God will march, and the gates of hell will not prevail. The power of darkness will be overcome by light. Death will give way to life. And the glory of God will cover the world as the waters cover the sea. In the name of Jesus. We will reaffirm that faith
In the words of the Nicene Creed on page 12 of this book. Page 12 of this book. If you speak English, look on the right side. If you speak Igbo, look on the left side. Yes. So together we say, anyị kwere n'otu Chineke bụ nna, nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa, ihe niile nke anya na-ahụ na nke anya na-adịghị. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke Chineke, onye nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara n'ihe, ezi Chineke nke pụtara n'ezi Chineke, onye nna ya mụtara amụta ma ekeghị ya eke, onye ya na nna ya bụ otu ụdị, onye site n'aka ya kee ihe niile n'ihi anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O siri n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ, onye nwoke bụ Mary wee mee ya mmadụ n'ihi anyị. Akpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate, ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ o siri na ndị nwụrụ anwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu. Ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke nna. Ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya agaghị enwekwa ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị, onye na-enye ndụ, onye sitere n'aka kpọrọpụta, onye a na-ekpere na-etokwa ya na nna na ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apostolic Church dị nsọ. Anyị kwere n'otu baptizim na ihe mgbaghara mmehie. Anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa ga-abịa abịa. Amen. Straight to the prayers of the people. Let's sit and pray. Let us pray. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as beacons of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. And during this Lent period, grant, O Lord, that in your wounds we may find our safety, in your stripes our cure, in your pain our peace, in your cross our victory, in your resurrection our triumph, and a crown of righteousness in the glories of your eternal kingdom. Lord, in your mercy. For the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and peoples, for those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in the position of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. God of love and mercy, show your compassion for the whole human family that is burdened with natural disasters, illnesses, and fear. Come to our aid, Father, as the world faces serious sickness and plagues. The world is now filled with grief as we see violence, wars, unrest, and devastations caused by mankind and natural disasters all over the world. We pray that your presence may be felt by those who are grieving, who are injured, who have lost their homes and livelihoods through wars and violence, earthquakes, wildfires, hurricanes, flooding, droughts, and plagues. We pray for guidance and wisdom for those in the authorities who make decisions that may bring an end to these conditions.
We pray also for the safety and protection of those who are responding to the people in need and the many challenges left in the wake of these events. We pray for the church, that it may be a witness to your compassion and care for all who suffer. God, you are our refuge and strength, an ever-present help in times of trouble. For this, we give you thanks, and we ask that you hear our prayers for the people of Ukraine who continue to face war from Russia, for Nigeria, where there are constant killings, kidnappings, and all manner of economic hardship, political and social unrest, and injustices resulting from rigged elections in the country. Lord, let your will be done in this country. Lord, in your mercy, Almighty God, our Heavenly Father, we pray for our families today. You set the solitary in families. We commend to your continual care the homes in which your people dwell, and especially the homes of the members of All Saints Church. Put far from them, Father, we pray, every root of bitterness, the desire of vainglory, and the pride of life. Fill them with faith, virtue, knowledge, temperance, patience, godliness. Knit together in constant affection those who in holy wedlock have been made one flesh. Turn the hearts of the parents to the children, and the hearts of the children to the parents, and so enkindle fervent charity amongst us all, that we may evermore be kindly affectioned one to another. Lord, in your mercy. Father, we celebrate those with birthdays this week. Our times are in your hand, O Lord. Look with favor, we pray, on these your servants, Obi Egwem, Chinyere Ukebu, Adeline Anamelechi, Nneka Okorise, Chukwu Diomimi Uwadiegu, Annalise Nwogu, Gladys Onwebu, Edna Okezie, Sina Mbadiola. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray for people who are celebrating their marriage anniversaries this week. Oh God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, and every member who is represented here in this church, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their homes may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Father of mercies and God of all comfort, our only help in time of need, we humbly pray to behold, visit, and relieve your sick servants who are listed here today, for whom our prayers are desired. Look upon them with the eyes of your mercy. Comfort them with a sense of your goodness. Preserve them from the temptations of the enemy, and give them patience under his affliction. In your good time, restore them to health and enable them to lead the residue of this life in your fear and to your glory, and grant that finally they may dwell with you in life everlasting. Lord, in your mercy. We pray for those who have died in the faith of Christ, and those whose faith is known to you alone. We pray especially for Mazi Moses Ahagotu, Lady Hulda Molopu, Lady Abigail Mokorie, and that with all the saints they may have rest in that place where there is no pain or grief, but life eternal. Lord, in your mercy. We pray for this congregation, for those who are here present,
for those who are worshiping with us virtually and who are absent, that we may be delivered from hardness of heart, pride, arrogance, hypocrisy, in the ways and manner that we service Christ, and that we may be truthful to one another and show forth your glory in all that we do. Lord, in your mercy. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation and whose presence we find wherever we go, preserve those who have traveled or will travel during this period and beyond, and especially members of our congregation. Surround them with your loving care, protect them from every danger, and bring them in safety to their journey's end. Lord, in your mercy. Almighty God, you have promised to hear the petitions of those who ask in your Son's name. We pray mercifully to incline your ear to us, who have now made our prayers and supplications unto you, and grant that those things which we have asked faithfully, according to your will, may effectually be obtained to the relief of our necessity and to the setting forth of your glory, through Jesus Christ our Lord. Amen. So we say the grace together. May the grace of our Lord Jesus Christ, the love of God, and the fellowship of the Holy Spirit be with us all evermore. Amen. The peace of the Lord be always with you. Let us stand and exchange the peace. Onye ọbụla mechie ibe ya ka sị ya ahụrụ ịbụ onye ụwa ọma ahụrụ m. Onye ọbụla mechie ibe ya ka sị ya ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma ahụrụ m. Onye ọbụla mechie ibe ya ka sị ya ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma nwanne m ahụrụ m gị. Onye ọbụla mechie ibe ya ka sị ya ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma ahụrụ m gị n'anya. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị nọdụ ala. Thank you so much for coming to worship with us today. We welcome those who are worshiping with us for the first time or who are returning after a very long time. If that describes you, we welcome you. God bless you. And as the senior warden comes to give us the announcements, let me please remind everyone who has a candidate for confirmation to give that name to Dr. Rosalind Mbakalo, because very soon we will announce when the confirmation preparation will begin. And when that time begins, we will not be able to accept new people. So please, this is the time to give us those names. Thank you. Over to you, sir. Good morning, everyone. Thank you. You're all welcome. Those who are in person, those who are joining us virtually. Won't take too long. First, I wanted to, on behalf of the family of Mazi Blessed Ahangotu, thank all saints for their support, not just yesterday during the memorial service. The choir did a wonderful job, as they usually do. Venerable was critical to having a very fitting memorial service for him, and all the support they've gotten since his passing up until now and going forward. They are very grateful for that and wanted me to share their gratitude. Thank you to all saints for their support. So last Sunday, I believe it was last Sunday, the men of All Saints had their election. It was posted, but I'll just announce it to the church. There are new officers
Their new chairman is Mr. Emma Ojiribe. The vice chairperson is Paul Wahemu. New secretary is Jasper Naji. Financial secretary Collins Njoko. Assistant secretary is Alan Ihoma. And their provost/parliamentarian is Sam Achiko. Please clap for them. Your chairman has reminded you all just after service, just the new executives, to wait after service for a brief meeting. Of course, we know that today we have a very special program that we will be doing from time to time. This is to welcome our new members, and as the chairperson mentioned last week, since it hasn't been done in a while, we can all consider ourselves new members. So all of us should be there. You have copies of the bylaws and various informational things that all church members should have, which many of you, even if you've been here for some time, may not have. So please, let's be present at that. This will be an ongoing thing for us, but it's good for us to have that program to really welcome our new members. All praise be to God. And it's important to remind members of the new council and also those who have been elected newly that at some point during this service, the new council will be inaugurated, and we will invite all those who have been elected in all the organizations, whether it is our women's organization or the men's organization that just announced. We will all come to the altar for a kind of dedication so you can start your work. We start and go back to service. Also, please, a quick reminder of Wednesday Lenten service. It starts by 7 p.m. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ori nsọ n'aka ihe onyinye anyị site n'ịba abụ 249, hymn number 249. May we rise.
So page 24. Page 24. Ekpere Eucharist nke mbụ. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele na otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. Ị sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. Ị sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ya mere, ebe ọ na-atọ gị ụtọ ka anyị si na ndị nwụrụ anwụ bilie ghọọ ndị usu agha kwesịrị ntụkwasị obi, ndị ga-eme ka ụwa mara ezi nzọpụta gị, anyị gụrụ onwe anyị na ndị ihe ọma kpọrọ na ịkpọbatara anyị n'usu ndị agha dị otu a. Ya mere, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usu niile nke eluigwe na-ekwusa aha okwu dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ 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 ka onye anyị Chineke nke nwee ike na ume niile. Sit, please. Page 25b. Accept our praises, Heavenly Father, through your Son, our Savior, Jesus Christ. And as we follow his examples and obey his command, grant that by the power of your Holy Spirit, these gifts of bread and wine may be to us his body and blood, who in the same night that he was betrayed took bread. He gave you thanks and broke it and gave it to his disciples, saying, "Take, eat. This is my body which is given for you. Do this in remembrance of me." In the same way, after supper, he took the cup and gave you thanks. He gave it to them, saying, "Drink this, all of you. This is my blood of the new covenant, which is shed for you and for many for the forgiveness of sins. Do this as often as you shall drink it in remembrance of me." Therefore, we proclaim the mystery of faith. Christ has died. Christ is risen. Christ will come. Therefore, Heavenly Father, we remember his offering of himself made once for all upon the cross, and proclaim his mighty resurrection and his glorious ascension. As we look for his coming again in glory, we celebrate with this bread and this cup his one perfect sacrifice.
accept through him, our great high priest, this our sacrifice of thanks and praise. And as we eat and drink these holy gifts in the presence of your divine majesty, renew us by your Spirit, inspire us with your love, and unite us in the body of your Son, Jesus Christ, our Lord. Through him and with him and in him, by the power of the Holy Spirit, with all who stand before you in earth and heaven, we worship you, Father Almighty, in songs of everlasting praise. Blessing, honor, and glory, and power be yours forever and ever. Page 29. At the middle of the page. We break this bread to share in the body of Christ. Though we are many, we are one body because we all share in one bread. Lamb of God, you take away the sins of the world, have mercy. Lamb of God, you take away the sins of the world. O Lamb of God, you that take away the sins of the world, grant us the prayer of humble access on page 30. We say together, we do not presume to come to this your table, merciful Lord, trusting in our own righteousness, but in your manifold and great mercies. We are not worthy so much as to gather up the crumbs on thy table. But you are the same Lord, whose nature is always to have mercy. Grant us, therefore, gracious Lord, so to eat the flesh of your dear Son, Jesus Christ, and to drink his blood, that we may evermore dwell in him and he in us. Amen. Draw near with faith. Receive the body of our Lord Jesus Christ, which he gave you, and his blood, which he shed for you. Eat and drink in remembrance that he died for you. Feed on him in your hearts by faith with thanksgiving. Amen. The body of our Lord Jesus Christ given for you, preserve you to everlasting life. Amen. The blood of our Lord Jesus Christ shed for you, preserve you to everlasting life. Amen. Body of Christ, preserve you. The body of Christ, preserve you. The blood of Christ, preserve you. Body of Christ, preserve you. Body and blood of Christ, preserve you.
Abu 245, hymn number 245. Abu 192, hymn number 192. Oh
last verse. Usoro reads on page 32 as we conclude. Dịka onye nzọpụta anyị kụziri anyị, etu a ka anyị na-ekpesị. Na ike bi n'eluigwe, ka aha gị dị nsọ. Ekele mgbe isi reads on page number 33. Mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, anyị ekele gị n'ihi na ị were ewu arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ a chọrọ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ na ịlụ ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Mgbe ndị ọba abụ na-enye anyị abụ, anyị ga-abịa inye ekele dịka anyị si eme kwa izu. As we sing praise to God, we will bring our thanksgiving to God. Come on. Amen.
oge Chineke anyị ka mma, oge ya ka mma, oge Chineke anyị ka mma, oge ya, oge Chineke anyị ka mma. Na-akụrụ ya aka, ị na-agbara ya egwu. Oge Chineke anyị ka mma, oge ya ka mma, oge Chineke anyị ka mma, oge ya, oge Chineke anyị ka mma, oge ya ka mma, oge Chineke anyị ka mma, oge ya, oge Chineke anyị mara mma. Oge ya ka mma, oge Chineke anyị ka mma, oge ya ka mma. Asị m oge Chineke m mara mma. Oge ya ka mma, oge Chineke anyị ka mma. Onye ọma o. Oge ya ka mma. Oge Chineke anyị mara mma o. Oge ya ka mma, oge Chineke anyị ka mma. Onye ọma, oge ya ka mma. Imela o, imela o, imela o, Chineke imela, onye nwe m imela o, imela onye ọma o, imela o, abara ya egwu. Chineke imela, onye kere ụwa imela o, o meela, o meela o, onye nyere gị ndụ taa, o meela n'ezie. Chineke imela, imela o, ụzọ na-abụ nwa imela o, imela o, imela o, Chineke imela, onye kere ụwa imela o, onye ọma, onye ọma, onye ọma o. Onye na-eme mma, o mere m mma, ka m bụrụ otuto bugara Chukwu. Onye na-eme mma, o mere m mma, o mewo ka obi sambara, o mewo ka mbọ nọ na uye.
gara Chukwu onye na-eme mma o mere mma asị ka m bụrụ otuto bugara Chukwu onye na-eme mma o mere mma asị ka m bụrụ otuto bugara Chukwu onye na-eme mma o mere mma asị m omewo ya o onye ọma o mkpụrụ otuto bugara Chukwu onye na-eme mma ememe aleluya o ememe aleluya ememe aleluya o ememe aleluya ememe aleluya o ememe aleluya onye nwe anyị na-abịa ọzọ onye nwe anyị na-abịa ọzọ onye nwe anyị na-abịa ọzọ ememe aleluya o ememe aleluya ememe aleluya ememe aleluya praise the Lord hallelujah praise the Lord hallelujah I will sing unto the Lord a joyful song. I will praise His name, for the Lord is good. I will sing unto the Lord a joyful song. I will praise His name, for my Lord is good. I will sing unto the Lord a joyful song. I will praise His name, for my Lord is good. I will sing unto the Lord a joyful song. I will praise His name, for my Lord is good. Everybody singing, Hosanna, Hosanna. Everybody singing, Hosanna, oh. Everybody singing, Hosanna, oh. Everybody singing, Hosanna, oh. Hosanna, oh, oh, Hosanna. Everybody singing, Hosanna, oh. Everybody singing, Hosanna, oh. Everybody singing, Hosanna, oh. Hosanna, Hosanna, oh, oh, Hosanna. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. I call on the senior warden to please bring the council and all the other elected officials of the church to come before the altar of the Lord so they can be dedicated. Please, if you have been elected to any position to work for the Lord here at All Saints during the year 2023, please come forward behind the senior warden. Thank you. And surround the altar of the Lord. I include the officials of all the women organizations in the church, all the officials of our youth organizations, the Boys Brigade, the Girls Guild. If you're in any leadership position in the church, please come forward. This is the day we present you before the Lord and ask Him to enable you to do the work He has asked you to do for Him.
whether you are the leader of the evangelism committee, stewardship committee, the leader of the ushers, the leader of the acolytes, the leader of the altar guild, please come forward. And if I forget, remind me that we do this once every year, immediately after the election of the council. We will dedicate all the officials of the church before him. As they stand, I will invite all the members of the church to please raise your right hand forward towards these people who are standing before you as your servants. The Bible makes it clear that the kind of leadership that Jesus approves is servant leadership. There was an occasion when his disciples were arguing about who is the greatest among them. And Jesus made a profound statement, telling the disciples that whoever wants to be leader among you should be the servant of all. And the first should assume the position of the last. And these men and women stand before you as your servants. And we want to pray that God will bless each one of them with the heart of a servant. Not in a demeaning way, but in a way to know that they are servants of the Lord Jesus Christ first, and therefore servants of his church. And if there is any of you standing before the altar of the Lord who feels that it is too demeaning to be a servant, please, you are invited to go back to your seat. It is not by force. God does not compel us to go. He does not compel us to go. He does not compel us to go. God does not compel us to go against our will, but he just makes us willing to go. God makes us willing to go. Father, we present these men and women before you. Many of them have served for a long time and are still serving. They're not tired. Others are just joining the group of servants to be the servant leaders of this congregation. Today we present them before you, dedicating them to you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Dear Lord, we pray that each one of them will be enabled by your Holy Spirit to serve creditably, to serve in a way that is acceptable to you, in a way that you will find it appropriate to bless them at the end of their service. Far be it from us, O God, that any of us should be accursed because we chose to serve in an unwilling manner, in an unacceptable manner. Father, grant us all the wisdom, the ability, the strength, the courage to serve in spirit and in truth. Uphold us with your right hand of victory. When the going gets tough, make us tough to get going, so that we may serve you the way it pleases you. And that under our service, under our watch, your church will grow, not only in numerical strength, but in spirit as well. Father, I pray that you will bless each one of these men and women and use each one of us for your glory. Through Jesus Christ our Lord. Amen. Beloved ones, unto God's gracious care, protection and keeping, I commit all of you.
The Lord bless you. The Lord keep you. The Lord enable you by his grace to serve accreditably, to honor him with your life and with your service. The Lord make you the object of his favor when you come into the church, the house of God, and when you go out. When you serve among his people, and when you are at home. And the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you all, now and forever. Amen. Thank you. You may be seated. You may go back to your seats. I want a hymn, Chief. Let us pray to close. Duranila, Duranila, Eze Jesus, Duranila, Duranila. Aina yogi dulanyulo, dulanyulo, Eze Jesus, dulanyulo, duranyila. Anyị emeela ihe anyị nwere ike ime onye nwe anyị. Ịkwanyere gị ugwu na ife gị ofe na ịja gị mma taa. Ebe anyị metara ya na ebe anyị na-emeta ha ya, anyị na-arịọ ka ị were anyị otu anyị siri dị. Mgbaghara amaghị eme anyị niile. Mee ka o guzosi ike bụ ebe ahụ anyị metara ya ka ọma. Kwee ka amara gị bara anyị ụba mgbe niile, ka anyị were ya jere gị ozi. Kwee ka ụmụ gị ndị nụrụ okwu gị n'ụbọchị taa na ndị fere gị ofe n'ụbọchị taa bụrụ ndị na-eto eto n'ihe nke mmụọ, bụrụ ndị okwu Chineke na-atọ ụtọ, ndị na-ebi ndụ dịka okwu Chineke si dị. Ka ọ ga-abụ mgbe anyị gbachara ọsọ anyị n'elu ụwa nke a, anyị abịa n'iru gị bụrụ ndị a na-anara nke ọma, ndị a ga-asị bịanụ ndị a gọziri agọzi nke nna m, bịanụ keta ala eze akwadoro unu site na ntọala nke ụwa. Ekele na otuto na nsọpụrụ dịrị gị onye nwe anyị. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala n'ụlọ anyị dị iche iche, anyị na-arịọ odudu na nchebe gị. Duru anyị baa n'ime izu ụka nke a na ije ozi anyị dị iche iche, n'ihu ọrụ anyị dị iche iche, na ezinụlọ anyị dị iche iche. Ka amara gị si otu a na-anọgide n'ebe anyị nọ. N'etiti anyị Chineke, biko kwada omenala niile na-ezighị ezi ya na ikpere arụsị. Mee ka ha ghara ịdị ire n'etiti anyị, ọ bụ n'aha Jizọs. Were amara gị gọzie anyị ka anyị na-eto eto n'ihe nke mmụọ. N'ime ihe niile, aha nsọ gị anara otuto na ndụ anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, tinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Abụ anyị ga-eji mechi ofe nri anyị n'ụtụtụ abụ 308, hymn number 308.
as verse 4. While we stand, let us quietly pray for our brother Chris Egwim and ask that the Lord will heal him completely from that injury he sustained without our knowing. The enemy comes to steal, to kill, and to destroy. But the Lord has come that Chris may have life and have it abundantly. Therefore, Lord, heal your servant and bring him back to us in good time. In Jesus' name we pray. Go in peace to love and serve the Lord. Thanks be to God.
is Jesus? Hallelujah. What manner of man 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 is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship him, for he is your King, and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Can you hear Jesus alone when he calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free. If not Jesus, oh sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, expect the judgment. The life for them who believe and be righteous. Oh sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free. If not Jesus, receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. Idol worship in the modern ways today. Dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you come and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free. If not Jesus, oh sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot
walking in the light of God. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, walking in the light. Oh, walk, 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 walking in the light, walking in the light of God. Oh, walk, brother, walking in the light, sister, walking in the light, everybody walking in the light. Oh, walk, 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 pastors walking in the light. That day, oh, that day, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. A day came when I gave my life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him.